otu ECOWAS agago n'ihu wee na-akpọku mba dum nọgasị n'okpuru otu a ka akwụdosie ike na-emebe iwu dịgasị iche iche ga-enye aka wee na-egbochi ya bụ ajọ akparamagwa isite n'ụzọ iwu na-akwado wee na-egwu mmanụ na mpaghara ya bụ onye isi ala nke mba Sierra Leone bụ onye nke kwupụtara nke a n'oge a na-achịkọba oke mmemme agba nke mbụ ha nke afọ a bụ nke were ọnọdụ n'ụlọ ọgbakọ ezumezu nke mba Freetown ga n'iru kọwapụta na ya bụ oku dị oke mkpa iji wee chekwebe gburugburu ya bụ ọgbakọ ga-ewe mkpụrụ abalị 3 ka ekwi ajide kọchapụrụ gị akụkọ a. Ya bụ nkụzi nke ga-eweta ọchịchị okwuru omeiwu ECOWAS CD Tunis n'isi njedebe kpọkọtara ndị omeiwu, ndị ọrụ gọọmenti, ndị maara ihe ekwe na-akụ n'otu ọrụ ngo ka ha kpaa nkata maka ihe ịma aka na ihe nnweta dị n'ịgụpụta ihe na mpaghara ọdịda anyanwụ Afrịka. Ịgụpụta ihe megidere iwu bụ nnọọ nnukwu nsogbu n'ọtụtụ akụkụ ọdịda anyanwụ Afrịka. Na Naịjirịa, ịgụpụta ihe dị ka pasentị 80 megidere iwu, nke butere ndọkọrịta ịbawanye ụba na mpaghara ndịda ugwu kemgbe afọ 2014. Onye isi ala Sierra Leone Magda Bio, onye okwu ya guzoro n'ihe gbasara inweta akụnụba site n'ịgụpụta ihe megidere iwu na ịtụ ahịa mgbere ihe nnweta obodo siri metụta ndị obodo ECOWAS ma rịọ ndị omeiwu ka ha na ndị ọzọ na-arụkọ ọrụ ka e wee nweta ike mmepụta dị n'ịgụpụta ihe. Onye nnọchite anya onye isi ala Gambia Abdoulaye Diop bụ onye tinyere ọnụ n'ikwu maka ọtụtụ ụjọ jiri dị n'obodo ndị nwere ihe onwunwe. O kwuru ndị omeiwu ECOWAS CD Tunis n'okwu nnọọ ya sịrị na mmenye ụjọ sitere n'ịgụpụta ihe n'ụzọ megidere iwu hiri nne. O kwuru na agbanyeghị na enwere ọtụtụ ezi ihe dị n'ịgụpụta ihe na ihe ịgbagwoju anya dị na nchekwa, uto akụ na ụba, mmetụta agbata ala na mmiri apụtala dịka ihe dị oke mkpa inyocha ma wepụta ụsa ga-adịgide. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.